mbana na wani weka ka anyị na-akwụkwọ ya ka ọkụ wee bịa ka o si ada nwanne m ka ncha bụ ụmụ nyere m ọkụ biko sorry, that's the moment. Akalaka ni na burofu. Vabo Nigeria. You're gonna really go Nigeria burofu. If you're gonna really go to burofu, so find a map called him. Daalụ ka o si wee dị bụ na taa bụ mbọsị ụka izi iPhone n'ọnwa February 2025. So to all the people I'm on this month of February, I wish you a happy birthday. Monday may go Monday Kayame in advance. So their birth month, you know ma, yeah meloha. I want to be last month. I be a lien kanye in a way I spoke earlier. I had to go happy. So for the rest of the year, or you want to get link here, not know when they get booze on here. Also, when the paper talent job for the mother's fan. Nina Aliani, if you know where reason they manage you when a woman is a cool. Only reason get a body baggage when I get away. Oh, I have Osina, so be a memo overtake. Si na ama no the oil no nwere waba nwonye bụ na nchọ ka mme overtake ọ na-agbasikwa ike o nchozie ka mme nye overtake or add their speed na ajụ na ebe na jabro kwa ebe nneje ebe na je dị iche na ebe nneje take your time ma mụ na aghọta ebe a na-eje na so wee bụrụ ya the fan dey disturb your speaker mbuyale adi ebuye mbuyale adi Erigo God. Now, one guy in America. That guy, yeah, we found on the news everywhere today. Funding I came with another news. The guy boy in Anambra State. He never have a son name here. Okay, I'm okay. After one night one statement on me. You know many things. Man, now 2025. I don't understand. My own brother na etu akwa ka o si tipia abanye ebe 4 days ago or 5 days ago. One night nwoke tipia na America. Na 2025 aka ihe na-eme. Ine anya na ala Igbo. Ifuru na so yi. Result ha na-enweta si na ala Igbo na. So na yesterday apịalụ fesi moto tipa na moto ndị na-eme ntita out
na Anambra steeti ya etu a ka esi pịa agwụkọ ndị mmadụ anwụsịa dị ya nke a nke megodo ụnyaa olube 3 days esu ndị mmadụ ọkụ na tanka o nwekwe nke eje na-awọ ide mmiri side ịmago side a ebe niile kịta ndị ejidere ebe na ụdị ọnwụ a na-anwụ n'ala Igbo ebe niile ọbara na-esi n'ala Igbo kịta amaghị ọmụ mmụọ rice na-aṅụ ọbara ọ eji anọ n'elu ya ọ nke anyị banyere mmụọ na-aṅụ ọbara na-ewe iwe onye idiri ọbara ana ọ na-aṅụ ya n'ala Igbo ọ na-aṅụsi ike maka mgbe eji kwafuba ọbara n'ala Igbo ma ndị polisi egburu egbu ma ndị amị egburu egbu ma innocent people egburu egbu ma ndị kidnappers egburu egbu ma ndị cultism gburu egbu ma ndị ọkụ gbagbu ma ndị stampede gburu ma ndị accident gburu ma ndị be dị iche iche wepụ ndị ọya wepụ n'ike nna efe mere n'ala Igbo ọ na-agụ akwa n'ala Igbo ọbara na-esi dị a na-ekwuzi ndị alụsị gburu many people adana ụbọchị anụnwa four people siblings tipịa n'ọkụ ọgbụgba tanka akwụba ha ncha mmadụ nke nwoke ma nwanne ha nwaanyị ma ebe ahụ ụmụazị nne otu a mmadụ nọ na one family ka nke ebutelu ndị a buruzie ozu ndị ọzọ ebusasịa onye ọbụla onye mmalụ nke ya ọnwụ kali this year 2025 a ọnwụ dị ka esi ebelata ihe a kedu ife a ga-eme nna sọntesi ndị be anyị na-ada afụ ọ bụrụ na mbụ onye na-emefe na nna emefe pastọ o nwere ụdị ya nga na-eli mana ibe a ga na-emezukwe n'afịa I dey tell you na eji anọ kịta a na-awụfu ọbara enwere ya ọ bụ a sị na-egbu mmadụ kịta onwere onye na-ajụghazi na may he so rest in peace akọta akụkọ ọzọ picture onye ahụ nọka na platform na ọya that day the next day ewepụ gị ya ọzọ ya afụziri picture na platform bụ na-enwezi akwamozu ka echi ebe activities na-akụzi ebu na platform ebe a eje create a committee of friends from the day create a committee of friends but a ibido kwaba the person a na-agbanyere gị ego ihe eji ya akwụ onye ahụ ihetego a na-agbanyere gị ego ịma na akwụ onye ahụ mana public onwezi onye na-akọtazi akụkọ onye ahụ ka onye ahụ gaa na until the final day. Some people no go gree come na isi ebe chọrọ bịaba ebe o megolugu otugolugu ni so your family amado the capacity inwe mmadụ na inwe as friends if they don't know ofu guy man nọ na control the whole things yete atụta ego ife family mana na-enwetara ego na na family ama ndị weta adịcha ama ife ịkụba ama m na ghọta na family aghọtara your capacity na alụ ebe akwa anya so nwozi nothing onye agaghị ihe family needs tinye ya ego na onye etipịago mana onwe oge bụ na ọ bụ na mmadụ pụọ na iris ọ ga ịnọ n'Ọnịcha ị ga-anata village ịnọ n'Aba ị ga-anata village ịnọ Lagos ị ga-anata fi na-anata Aba akwamozu onye nwezi onye na-abata na nobody a na-agha etipịa ọbara na-awụfu every day a sị na ị na-alụ ndị mburu a sị na gọọmenti bịa buru gị family ga-enwezi ya n'ike ịjụ ese gị eke maka ama na eyiri na nke onye a gaa na ịghọtago ha ama ọ gabago obodo ọgabago ịwago obodo ịwago efegolo gị aka ọ nke a na-abịa bịa kwatuo ụlọ ọ ga-abịa kwatuo ụlọ chụpụ onye ọbụla dị ahụ welu dị ana nke ada kọnsida ụlọ ka ichigata azụ ọ bụrụ na fa ga-agba agba gị kpoto mkpomkpomkpomkpo ọbara wụfusikwa naanị ọna ndị na-agbala ọsọ anyị nwala ọbara na-apịta ọkọ n'ala Igbo ma ndị riri ọrụ ndị riri ya gị na mmadụ mekọ ife ndachie gị a o nwere ndị abịa ebe agbagbusie fa gba onye agba ezinụlọ ya agbakasị everywhere amụnye ụlọ ọkụ nwe okorobịa ifo n'ime fọmatiki nna-apịa adịghị apịaja ya bren dị ya good ya cellphones ya wụsa ebe a ndị ahụ etido ịghọta na ndị a bịara na-akọ ka isi aka bịara ka gị na negotiate achịrị gold faba abịa alụkapụ nke gị awana nwe wonga anyị nata Naijiria ka ọ bịa kpọpee ụnụ ya okodokọcha na men tụọ da na ọ magodi sef na mmadụ na-ere njigoli ya
arrange sigo ife ka ọ ga-esi wee dị ihe onye a wee na-akwado na ya kwa ọkwaba na bie ọ gbapụ ụlọ ya a ga-agbapezi ụlọ ka echi abịa n'abalị a wepịa ediliti ya ọnọzi amaghị na aghọta na ka ezi ya ọbụla ego mmadụ ka ikwu obodo nataghị abịa rụọ họteelụ rụọ ụlọ ka ebụsị nwa na-eme ọfụma ndị ọzọ abụ na fada ememe fa nwere disaidi ya nna ife dị ebu ọnụofu ka a ga-eme ya ọ ka bụ onwe mgbe ọ ka ga-anọrọ eropia ọ bụrụ na ọ mee ọfụma eropia ka amalịba na maka achụpụ coins agụgo ego a ga-achịpụ coins gụọ ego so ọ bụrụ na esi onye awepụ ana Igbo a na-agba lọs ọbara na-esi everywhere ife nna afụ ife na-esi m n'imi n'ụzọ nwanne aga ọbara na-esi o nwere ebe akpọsigo mbịa asị m bịa that side enwere ike na onye a na-agba nkwụ ma na onye a nwa na-akwa ozu na befa nsị m bịa befa nna ebe niile a na-esi ka m gwa gị eziokwu kwefe enwe ahụ ata isi na Asaba cross river Niger ị na-agha cross ya ma ọ bụrụ na-ebu somebody na-afụ ụzọ ma na ị na-anụ ihe like na ị na-ama isi from na river that second Niger ka ị ga-anọ ọbara na-esi gị n'imi ọbara na-esi na mgbe ahụ apetụrụ mmadụ gbaa ya ajaja ife a gbacha ma ndị eke niile agbatusi gbaa ya gbachara ya ịnọ n'ebe a ọbara ga na-esi gị ọzi emezi ikuku ebupụ ya oge ikuku bupụrụ ebe ka o bugarị o fesasịrị everywhere na ikuku enwere ife ọ na-edebe ọ na-efesasị everywhere so ị na-abata ihe ọbara na-esi ị na-erute Ọka ọbara na-esi ị na-agba ogologo ụzọ ọbara na-esi ọ na ị na-eje ọ na-esi ụmụ ndị a mmekwukwu ya kịta ndị igwe niile nọ n'ala Igbo ndị igwe niile nọ n'ala Igbo ụnụ adịghị emekwa ọfụma ka m gwakwa ụnụ eziokwu ndị area of ịkwụsị ihe na-eme na be anyị ụnụ adịghị eme ọfụma ana m agwa ya ụnụ ka o si wee dị igwe asọkarịala eze anya ekpuru nkata n'isi gwa ya okwu ndị igwe ụnụ ada anwa ihe mmebi ya niile bụ na be ụnụ ka o sicha gọọmenti na-anwa oku ha ke nke ụnụ na-anwa igwe kpọọ n'oku kpọọ ndị obodo niile na-echọrọ ịfụ ha bịa abịa na jụọ onye ka ị na-eme igwe jugodo ọ bụrụ sọ gọọmenti ga na-ajụ ọkwa ị na-eri salari kedu ọrụ gụ ka ị na-ebu n'ogbo okpu kpuchie isi gbujiri ogologo sket kedu ọrụ gụ kpọọ n'okunu onye ọbụla abịa ajụ ese gị ma ọ bụrụ na ife ị na-eme na-aghọtara ya ọfụma ijeje kọwaa anya ọfụma igwe ọha nche abụghị ihe ị na-alụ ọ bụ ịdazi igwe n'ọnụ ọfịs ka iji gọọmenti na-akwụ gị ụgwọ ọ bụrụ na ị ya alụ nwunye pụta onye ọzọ ewelu ọ bụ ebe ọtọnọmọs ana-eme ọtọnọmọs obodo ga na-adakasị ihe ekwu nwokwu eme gbapụ na vileji esiri ebu igwe soja dị ka gụ kwesịrị nọ ịgbakwadị na David mgbe ọ bụ igwe na David na-anọ n'iru ọgụ ka ọ na-egote ya na Baịbụl ị na-ekele m n'ichiri igwe nke gị bụ n'ime ụlọ ụka ka ichiri ị ga-anọ na forefront onye ka iji bụrụ igwe ọnwa gwụọ akwụkwọ ọgwụ ụgwọ ịmalịbe ịlụta alụ niile a na-eme na be ogbegoro na ịmacha ọ bụgoro na ịma ife ị niri m ime aka one a ụmụazị ekpo ebe gị infọmeshọn ndị igwe anọrụsị ata abefe adakasị ya gọọmenti anaghị ihe niile n'isi nyelụ gọọmenti aka every compound ama dị data ama mmadụ ole si na each compound ogbe ọbụla dị na obodo ịdị dị iji data igwe na data onye ọbụla weta data ya ahụwa mmadụ ọnụ ama mara mmadụ ole si na kọmuniti a amalụ mmadụ ole si na this community afa ha dị with gọọmenti si weta ya ka anyị malụ ọna anyị dị tenant niile nọ n'ụlọ onye ọbụla ma tenant o tinye n'ụlọ tenant ya akọwa ọfụma as long as o bi n'obodo a tenant ya akọwara anyị ebe ka ị na-anọ gịnị ka ị na-eme a ga-everify ihe ọ dị chụa na ebe a ka ị na-eme ọ bụrụ na ọ kọwata anya ọfụma ịgbagokwu gị na gọọmenti ekpe na gị na igwe nwata ife igwe na-eme bụ dikri igwe kwu otu ya ka ọ ga-adụ gọọmenti bụrụ na ọnya ụnụ maazị ụnụ ya jụọ na ajụwa ya nwa nke na-eme ya ana Igbo dakasị ya na-egbusisi ndị mmadụ a stitch in time saves 9 ewee n'ụtụtụ mgbe emebịa ebe niile abịa dị calm not only na ọka ọ dị calm na o nwezi onye ga-echeta n'obi nna aka ya nachighị a n'ụdị life a na-eme ndị mmadụ na-afụ igwe ka m gwakwa ụnụ ọ bụkwa na ụnụ ya ga-egekwa ha na ya the only way out of this situation the only way out of this mess bụ na ifugokwu obodo anyị dị iche iche anyị si ya wepụta
anyị gbala etu anyị si gbakọ ego wee lụsị ụlọ ụka agarala ọnụ ka anyị sikwa otu atụkọkwa ego lụbakwa factories obodo ọbụla ejelu nweta ya 10 factories obodo ahụ adazi ogbenye gen nwe youth ga-echeta ka eje nakpu n'ime ọfịa obodo were ego nke fa lụọ ya na ọhọ gọọmenti lụrụ ụlọ ụka dị n'obodo ịgbakọ ego ejiri ọ na-achụ 200 million naira ka gịnị wee mee ewee 100 million alụchakọrọ ọbụgodo ebe a na-alụ pure water edenye ofu afa eje saịdị nke alụkwa ebe a na-alụkwa pure water ọ bụ ebe a na-azụ ọkụkọ bụ ebe a na-emebe ọ mmadụ ga-eje ebe a na-alụ ọrụ ama na nke community project ọ bụ na ego ezu ha kpọọ memba ha sendịrị to House of Rep gwaba na awa proposal ife a ka anyị chọrọ na na anyị ji meela anyị nke a o bunye na ya traktọ bunye na ya ife a ka anyị na-akwụzi ụlọ ụgwọ tan union chairman bụ president general ebinye aka n'akwụkwọ nọ ya ka iji bụrụ PG ị ga-attract kwa investment attract ya gọọmenti presence ọ bụ anyị na-azọ PG n'ọnụ PG tọ na ndụdọ ị na-aza PG ebe ọrụ ugbo dị ebe n'ịzọ ana dị na-etinye ọnụ ebe kwesịrị itinye ọnụ PG a na-ewi PG ị na-azụ ya azọ afụgokwa m ebe onye nwe genuine intention na-azọ position azọ onye nwe genuine intention bụ obodo na-arị ya biko bịa ka a na-eweta ego na-eme ebe a ka eko ese ndị mmadụ ịbụ onye arụrụ ana inwe ihe ị na-eje ka ị rụọ dị ya gị nwa bụ youth leader ka ihe ị na-emenwu ka ihe attract gboo na-aza youth leader ka ị pụta go kpọọ igwe kpọọ ndị obodo niile si as youth leader obodo a na ịchọrọ ịgwa ha challenges youth obodo a na-efes na youth n'idiri ọrụ ọ bụrụ keke 200 ha bute ya n'isi gị onye gbazuo oburu ha nche regista ọ bụ na asị youth leader asị onye mmalụ ife youth kịta na-efes ị ga-enyewu proposal n'ihi agwa igwe ndị obodo unu na fa wepụta anị ọ bụ na 10 plots dịkọrọ ọnụ fa donate to this community ka ọ bụ ife nwekọrọ ọnụ na ife a ga-alụ ebe a bụ ebe bụ na alụsị anya adọba generator ka ọkụ na-egwu ka ụmụazị obodo a niile chọrọ ịmụ ka esi akwa fashion and design ka fa bịa ebe a na-amụ ya free of charge kama onye mụsịzịa ndị befe ego oli equipment ọ bụrụ na o nwere ọ bịa na-erentịrị from the youth office ọ bụrụ ihe youth ọ bụrụ ọfisi enwe a na-enweta ego ebe a everyday onye rentịrị equipment machine onye rentị machine ọkwụnye ụgwọ obodo a na-agbago ndị mmadụ enwe ọrụ na mmadụ ga na-ede receipt mmadụ ga na-asa na ibe abụ niile onye abụ na ọrụ dị n'obodo ihe na-afụdebe bụ ndị members House of Assembly, House of Rep, Senate abụ ọfisi gị nwa iji nnukwu ọfisi asị youth leader youth nke ga abụrụ youth St. Mary bụ youth St. Andrew nke gị bụ youth obodo o nwere ihe na-alụ dị a ebe a na ghọta na so all these things ka ọ ya bụ ememe engage all these youths fa nwa echetazi n'echiche ka ba na-akpuo n'ime ọfịa ma ọ jebe na-eche enwe ebe a enwe ebe a na-edebe for rehabilitation na many people nọ n'ụlọ a need rehab even that since nke ọchịchị Tinubu a onwe onye isi dịzi mma onye ọbụla na-eko ndị na-ada aṅụbu aṅụ na-aṅụ ndị na-ada esebu ese na ese ihe niile dị iche iche na isi na-eko onye ọbụla many people need rehab alụọ rehabilitation center na every local government headquarters a ga-alụ ya eburu ụfọdụ ndị ụka bụ onye jidere amaghị ya chen kpụ n'anya ebe onye nọkọta buru anyị za na-apịa na buru mma na ebe die ịgbara onye a n'idiri ezigbote rehab you don't understand na what to you onye bugidere ọnụ buo ọnụ 100 days ịgba na onye adịgo frustrated Jizọs gwa bịara ịnwụrụ ụwa bụ sọ 40 ka o mere nke nwa bịara nwụọra ije ebe 100 ebe na agha anọ gị bụ onye sendịrị n'ụwa in place of Jesus ya bụ ị ga-eme 500 maka ọka ihe niile ndị ojii efuru si adị etikwara na sexy fenwa marathon onye be anyị eje ebe afọ onwe arụọ factory n'elu onye ọcha ya achọ ịta nwa aka ka ya ihu ya na amụ gbatuo onye ọcha anyụ onye ọbụla ezu ike o ruo na tọn onye be anyị je nwa akpụrụ achị ya nwa kodin
ṅụọ ihe niile a na-aṅụ aṅụ onye be anyị nwere aṅụwa aṅụcha wee bakwu mmadụ ibie onye be anyị bakwu nwa mmadụ ibie mụrụ amụ wee sị na onye ahụ taa o ji amụ ego ihe niile bara onye be anyị aka emegharị ihu ọ gịnị na-emere ndị be anyị biko n'ego Igbo so nwanne m ịmana taa bụ ụka abịalụ m ka anyị tinye okwu ọnụ ma nwekwara obi aṅụrị na ọ bụrụ na ndị be anyị ga-ewepụta anya anyị tụ anyị si wepụta anya ịchọ iru Jehova na ịchọ iru Chineke na ịgba ọsọ eluigwe ọsọ a na ọ bụrụ na anyị wepụtara anyị sị ka anyị gbagodo fisikal wa n'ọnọdụ anyị dị na and based on na anyị nọ na physicality anyị kwesịrị ịdị mindful of physical one a ma afọ nke spirit na spirit ga-etake things of the spirit Bible kwụsị gị rapụ ndị nwụrụ anwụ ka fa nie onwe fa ị nọ ebe a na-agbagharị ihe na-eme na spirit ebe ị nọ na mmadụ ọsịsị ya ka Amerịka ji ka anyị mma anọghị ha bịa gwa anyị ghọrịa anyị bifo ị na-aka ajụ ya ka o si wee bụzi ya na ọsịghị gị gee ntị na blessed are the poor ọdịcha ọ dị amasị na agwarụrụ m ụdị ngozi nke onye na-eji isi si nwee ihe nka onye elekwana isi ngozi nke a blessed are the poor ahịa dị nnọọ bizi na-agbadebe ọsọ ihe mmụọ ka anyị rapụgodo nke mmụọ na anyị bụ mmadụ ihe anyị debe ebụa anyị dị na mmụọ dị na mmadụ o nwere ife ya bụ na ime si na mmụọ gị gwakwa gị ma ife dị ona o gosi na mmụọ gị anọ steji ọ nọ aktiv hai ọ bụrụ na ije ịma oge anabata ihe ego asị uche ụzọ echi ụzọ awaanyị na ya eje kwụsị isi anyị na mmụọ gị tụkwa gị welụ nke a mmụọ gị nọ dị ya so hapụ mmụọ na mmụọ ga-emegbu ife mmụọ onwe atak mgbe ị dị na ana n'elu bed ke ndị na-agbalụ gị ọ mmụọ gị na-anụkwa ọgụ maka iteta ole cheta na ibu batụ n'onwe ebe a chụgideziri ka akụgbuo gị febe efebe mmụọ gị ji aka ya teke eke ya ada ejide ikuku n'aka ị nọ n'ebe a ebe mere mkpa ha obu ka ije enigwe ije hapụ ugodo enigwe a nweta enigwe nke dị n'ụwa nweta nke dị ebe a ihe niile akọrọ gị ebe mbụ akọrọ ya in another form mana o nwere the true meaning bụ na ya ka a na-akọdozi gị anya were ya na-eri gị ọrụ the true meaning bụ that na akụ ahụ a na-akpa ebe nchara ya agaghị eri o nwere ego ihe enwe nchara ya eri ya ọgọbụ na iwere ife dịka 20 plots of land na Maitama na Abuja nwee ụlọ na Texas nwee ofu na Dubai nwee ofu na Egypt nwee ebe ọga nchara na ebe agba eri nwuzi akụ ebe ịkpadoro ya ọ na-enigwe ka ịkpadoro efu ka si akpụ ya afa enwere m ụlọ na Dubai enwere m ụlọ na South enwere m ụlọ na Australia enwere m ụlọ na America enwere m ụlọ na Canada ịkpago akụ ericha ka ebe ibi need wepụta ụlọ na otu enwe otu enyu arụ ije na-akụrụ onwe gị gọf akpọ ọgụ na fonu nke ị chọrọ ikwunyeli ịkpago ibe ya akpa enwezi nwaanyị na-abịa asị gị ngozi ga-adịrị ohe ngozi gị nwa na-enyezi ngozi ọgbakọrọ ọbara ụba n'ebe ị nọ ife ọbụla ịchọ ọ dị ya ichi ili ji ajụ ọgụ na ikwu iche ọka rụọ ọnya rụọ ka iche ọka esi enye esi kedu ka na laik ya ọ nke agwọrọ agwọ ka nke ibe abụ isi ahụ ịtụ aka pa ga-eteke control of ife a na-eme nke ọ bụla esiri bụ ya ka o ji bụrụ pa ịghọtago kọlụ dị aṅa bụ inye ya si agwa onye a kịta na nọ n'ime swimming pool ya gwa n'ime swimming pool ya kpochighị azụ ife niile dị amụ aka idecide ya iche iwere isii onye a weelụ nke ya nụ di Regina Daniels onye ka ọ were isi isaa ị na-anụ na aka ọnụ dị a n'enunugo ka anọkọta mmadụ a na-ekwu na ego ka ọ bụ mkpịa mba na ọ na-akụ ụdị akụkọ a ịba abụrụ akụkọ ọbasị na ndị na Judith ọ bụ ụdị akụkọ a imegie mgba nezienu pastọ ndị chosen akwụrụfụrụ ya na Dubai o jezi Dubai ezigbo ikuku ka ọ na-ekuzi ọ bụzi nke dọst na-ekugharị ijiji ahụ ebe ya ọ gakata ebe a fụọ akwụkwọ pịọ wọta ọ gakata ebe a kekasị ya pịpịpịpị ụdị ya adụrọ
ifuzie nwoke na-agazi ka onye nwoke ngadi ya ebesịa ka anyị gbakọ o nwekwa step ya na nwoke a na-ele nwa ha na-agba ya vidiyo ọ na-afụgodo environment na o nwere enigwe ka ya enigwe minu ebe enwelu totality comfort ife niile dị oke. The only way ị ga-eji dị comfortable n'ụwa bụ na-enere akaụntụ go na-eku ume nwee properties nwee mmadụ ịbaga enigwe. Nna ka ebe anyị na-adọgburu onwe anyị n'ọrụ na-asị gị kedu uru ọ baara gị ibi n'isi ụtụ Chineke ya eme nke a provide ọ ga-ahapụ provide na re ka bụ okorobịa you can provide for yourself. Ihe niile you need to live here dị ebe ndị a bụ isi ndị ha ebusi isi na-abụ ọ ka isi gba egwu o nwere ihe dị ka ya n'aka friends ka isi ya survive. Friends inyeghị format bụ na-ebu ezigbo mmadụ. Ọ bụrụ na ị bụrụ ezigbo mmadụ friends akọọ gị you are not going anywhere. So even niile need to survive dị n'ụwa ahịa obi gị dị happy as mmadụ obi gị ya adịrị happy as mmụọ. Ife a niile bụ ife anyị niile ịghọta ka e welugodo ego eji wee sponsor Christianity sponsor churches sponsor okwu Jizọs ka anyị wepụtakwa ụdị ego a na anyị ga-emenwe ọ bụ na anyị menwere ebe na anyị ga-emenwukwu ya ka anyị mezie ya anyị na-ewe ka ndị dị ndụ na-erigodo nri ka anyị rapụgodo anyị na-emekwa nke spirit na-eme nke mmadụ. N'ịbụ oke onye Katọlik n'ịbụ onye Anglican ịbụ Pentecostal ịbụ spiritism n'ịbụ nke adịghị ya. Nke a bụ bịanụ ka anyị mee ya together to the benefit of this community. Ọrụ abụ ọrụ dịịrị igwe ọrụ dịịrị ụmụ chairman or some of these organizations a na-enwegasị n'obodo ihetaghị anọkọtasị n'otu dị ona ndị dị ona klọbụ a ihetego klọbụ mee project kwuo na bachi donate 300 sewing machine with generator to ndị obodo wezi aka ha wepụta anyị klọbụ tii ya ọ bụrụ ịma aka. Another club ya sị gị ka fa lụọ skuul na fa ya alụ secondary school onye gụcha primary 6 gị bata JS1 jee luo S3 free education for nwa ọbụla bụ nwa obodo anyị ifuru onwe ya kpọpụ nwa anyị ilu ebe anyị fụ ezigbo teachers ụmụazị dị hot brain ha kara alụ ọrụ bụrụ nye ọbụla lugo 60 years 50 something candidate ya highest ya na ebe a 35. The man in a deal with the youth now. If you don't wear men, si n'ogbe unu. Yes, na gịnị ka ọ na-eme na Abuja nna ka ọ na-abịa at least ya mana akwụ ụgwọ ụlọ. Anọ ọbata here for challenges. Ịlụ ụlọ agụ onye agụ, ịnụ nwaanyị agụ onye agụ, ife dị aṅa agụ ya maka ọfụgo na ụmụ ọgwụ ya na-eme. Ma ọ nọ Abuja ị na-egosi ya. Ana mgbe ndị mmadụ bịa do ebekwa iru, ịfụ that na ụmụ kiosk adị si n'ogbe. Ebe a na-elesi sweet na chingom na a ga-echenji bụ ezigbo tebe biskit before you know it pharmacy adị n'obodo unu. Yes na ọ bụ ama abụzi kanta ibe chemist aga na chemist eweta red and white ekunye bụ eweta paracetamol ekunye bụ eweta panadol ekunye ebesi a na-eti isi efu asị gị na 3 doses gị weta ego 1000 enjefe onye ọzọ ha ji aka ya prescribe ha ji aka ya diagnose etu a efu na ibe anụnwa na-echenji kwa enwe pharmacy bụ ebe ihe eje fụkwa youth ụmụ agbọghọbịa alafa aka kwụ ọtọ achọ nke arịa buru ibu ofu achọ nke arịa dịrịba ama chọọ nke nwere ike atụgwa afọ atụgwa mmadụ ịtọ ejisikwa uniform a ọ na-adịghị ka ofu ibe a chemist ọjọọ so adị anya ebe a fọmatị eji alụ mana obodo youth a na-aba n'ife a na-eme youth ama enwezi time nkwugheri eke gbakọ ka esi wee si ebe a wee jebe Dubai wee jee na-awụ ya nkụ n'ọhụ everyday ụmụ nwoke 10 15 ma ndị nwụrụ anwụrụ ma ndị kpọjara brain a na-arị elu ma ndị bụ ochu ndị bụ wahala ihe niile a achịkọrọ awụ eri ya ọ gbakọsi ibe niile ọsị na ka ya nọ na-abịa ọbụgoro 35,000 every month sinye after on ọ agba transport jere ka ọ na-espend kwa agbọghọbịa ka ọ bụ o ji n'onwe ya ogolu ude egolu nke onwe ọbụla onwe kirikiri oyi nwoke o nwekwara n'ogbe ya na-efichọkwu ya ọ bụkwa 20 nke awụnyeli ọgba 50 plus konja ndị 2000 ife ma ịgbago achịkọchibe ndị a nke ya ojekọ ya ọya ahụ ewelite aka Hollandia ọchị nọ mee sayensị debere ya Hollandia emecha ọbịa gbakọ egi enyi ya
o wee ka ọ bụrụ na ị na-egbu ntụ na ọṅụtago Hollandia 20 ịkpa fọmatị na anyị niile abụ ọrụ a na-alụcha n'ogbe akwa mụnwa bụ eze ụmụ iyo ha agụkọ ego enyi ya ọ na-edutekwe klayent ihe ọ bụgodu na ọnọkata enwere ike ebuo fọmatị tigoro onwekwa ka na nwanne mmụ ya gotego na ọ kpọrọ ya kịta nna na-arụ adịrị ya na-enidi vidiyo na asịgaịman ebe a na-akọlụgo eluzie na kemist ya nwa kwụrụzie na-emenụwe ka o jee mee ọda ntụ na ya kwụ ụgwọ jikwe na ego ọ kwụrụzie ebe ọ nke nwaanyị emekwazi ihe tego ana onye abụ onye ya na ya na-alụbu ahụ ekechikwa ọ pụọ n'ụzọ ị nabakwa natighi azụ ya dọrọ were nne ochie ime rikwa ya o nwere ike ndị ochie anwụgo bifo anwụ ọnyanwa ọlụ ka anọ ya 2025 ka nna gwa do insidian so ọ bụrụ na ọlụ dị o nwere rọbish a n'oge dị hapụ amaghị na aghọta na life waste every day a na-ewaste so ebe m ji ekwu ebu in order to save all this nonsense anyị were n'oge chenji egwu anyị ya 2025 chiefogo ba anyị kwesịrị ịdị etu ọ dị kịta ha yes a ga-eme ebe onye jidere gbuo onye jidere gbuo ya mana ebe a niile ebu sosu kwesịrị ịnọ baalụ famili uru ọ bụrụ na ya chanel fọ ọfụma fa ga-abụ ezigbo mmadụ taa ka most of ndị a na-arụsị na gọọmenti ọfisis mma bikos na most ya na-arụ na gọọmenti ọfisis godo ndị ezigbote criminals ndị ori ndị ji pen ezu ma kọmputa ka fa ji ezu ọnụ ife ọbụla fa ji eri na gọọmenti haus efu ọ dịka ọ na-enwe ihe na-eme mana ọ atụkesịchago ego niile obodo akpọ nkụ ọfisis dị ebe anyị na-ajụ gịnị ka eji ọfisi ya eme anyị nwe akantant jeneral nwee sekretari jeneral nwee chief of staff nwee ihe niile akpọkọtazi afa onye na-ekwu ikwu gọvanọ mmiri ọ na-aṅụ ihe nwe ọfisi na si were n'ọrụ anyị okorobịa na-enidiri all these things ụtụtụ ọ bụta ọgbachapụ agbachapụ ihotego n'Independence Layout Ọkpara Square na n'Enugu ụbọchị Satọde ọmapụta anyị na-anọ ya liafọ ihotego enye onye ọrụ ulu ọya bụ si were ebe anya yut ka anyị nwee ike ịgbapụ ihe niile ọsọ gbuo anyị enidiri ya nke nwa nọ n'ime ọhịa isi ebe azụzụpụte a na-ekwu ihe a na-ekwu ike a nọrọ n'ime ọhịa anụmanụ ego ole ka ị na-enweta kadụ ndụ ga ịbụkwa idiot maka chi ịma ihe is a shameful thing ị ga-eweta family gị fele bikos na ị na-ezuzugharị ịma amapụ na striti jee chụọ ego ka ụmụazị ibe gị maba n'ime ọfịa iburu nnọọ terọ nyere obodo isi na ya pụta ịgbachite nkịtị onye mba bịara abịa aso na-agasasịbe nna ị na-asị na-achụ ego ịbụ anụmanụ a na-eneme n'anya n'obodo ahụ ụmụ ndị tọ na-atọ sefụ ndị bụ okenye ha na-ewepụta ego na sponsọ obodo n'ihe dị iche iche nke nwe ihe na-akọntributu nke gị bụ mmebi onye emeghị gbagbuo onye ị na-ewe esi laif ejide ego kịta na anya na-asị na-eke esi egbu ndị mmadụ ma ị kwesịrị ejide gị akwụkwọ bie gị ntutu gbakọ mmadụ n'igbugo gbakọ mmadụ na-enwugo ogo n'aka ihe ị na-eme mmadụ ole ka ime ha na-ebe akwa onye ị na-ala ịma ka o si nweta ya nwunye na-eme ebe asị ebe apụta ofu ituru ọlụgo onye Igbo dịka gị nnọọ ịchọsị aka isi ya achụ ego ọ bụrụ ị ga-akpụrụ n'ime ọhịa ị na ebe ahụ eme gị kedu excuse ị ga-enye taa ihe niile ị ga-enye asị excuse onwe bụ ihe anyị na-afụbe ihe esiri ike anya afụ gị ya inwe nne inwe nna onwe ndị a mụrụ mbọsị azef afọ nne ha anya nke eji afụ nna ma ha mechara dị oke na contribute to obodo in one way or the other some people ṅụrụ iyi na ndị taa kpọrọ oku na chọọchị ya dị na be nna ya na ya ga-etinye ya ego emegide kpọọ ya chi ya night all because of contribution ya yes ọkwa ụkọmụnụ ụka dịkwa n'ime kọmuniti a ha ncha bụchi ihe nyere dị obodo face o nwere ihe ọ na-contribute at least nke nwe ọhụrụ na ụka ka iti onwe ha ebe a kpọrọ gị iti ife ị nọ bụ mmebi aka ode mmadụ ebu na ka ode mmadụ ebu kedu ode mmadụ ga-asị na ebu o nwe ihe a na-erite ego n'aka siso akwa n'ime mmadụ a na-ebe akwa many people kwụsịrị ije akwụkwọ na ada ejezi because na school fa na-agụ na their family ama akwụnwụzi ụgwọ akwụkwọ ebe a mpa nọzia egbuo na mpa ha nụrụ echi ozugbo ohi ọ dịghị mma nke agbaba akwụna agbafusie maka oke osisi daa ụmụ nnụnụ niile efeba ime ọfịa ọ bụrụ na oke ma na-anọrọzi onwe ebe a na-ekwu onye ọbụla ejebe ka ọ survive
field ị ga-enweta onwe wee ebe oyi ruo efu onwe na jebe adịrọ mma na ba adịrọ mma, you must commit. Ọ papa na-anọrọzi ya osisi ada n'ike. So onwe ife ị ga-enye nwa as excuse ya sị ngwa dosi apịa ka ọ banye n'ime ọhịa. Mmadụ adịghị anọ n'ime ọhịa. A gwara anyị na ndị Fulani na-abịa n'ime ọhịa anyị n'ime ọhịa. Anyị ncha na-eti mkpu nke nwazi nwa anyị ncha na-eti mkpu ntụ n'ọkata nkuzi na nkwuzi ya n'ime ọhịa anụ ndị ebirizie pụtaba n'ebe anụ ka ọ ya bụ ha bịa ya mara na ha anị pụta ha banye di ya ka anyị mara na ha anị isokwu ha nọrọ di ya. Ọ nọzibụrụ ozi oke nọ n'osi nke nọ n'ezi na azụ dị na ngịga. A na-ekwukwe sinsi na-ekwu sinsi inwe obi ka nọ n'ebe a. Ajụjụ mma ajụkwa n'oge ogo ọ na otu a na-aba abatasịa na Disemba activities a na-akụ efosịa young boys kpatachala ego febu moto kwopụtasịa na street egwu a na-akụ everywhere ndị gbara na-enwe obi so ndị anyị na-alaik ya na-asị nka njụ ọgụ nnọọ ọ na-ede alaik ụdị ife ahụ so ide alaik ife ụmụazị kpatara ego na amama na okorobịa na efu nwa 20 years dọkpugodo ọwa ị ya afụ nwa 20 years ogbula ezigbo ọwa ego ya ka o ji gị ọ na-ozu anyị ezu. O nwere ndị ji oke awa wee bịa from 16 years ego agbaba gị ya na o nwere ndị na-elecha fuel agbasa akwụkwọ oje na hozuru fuel ha na-ebuba ego many things ụfọdụ na-eme ihe ama na ego dị ya na nke nwa ya ekwe ya eme ya ha nwa na-eme ya bụ their time. Obere nwa ama afụsị ya young guy bụ pure water rapụ igi ya jee gobe agadi nwaanyị adị akụkọ ada akị ya akụ. Young youth alike ịzụtakwa their fellow youth ya ka ọ n'idie ije na bank efụsị na ihe na-alụ ya na-eselect ụmụazị ka gụchara akwụkwọ pụta young ones ndị papa ya like ime interact with them ụmụazị ga like ime interact with them. Ezu o ji dịkwa mkpa na ịbịa na governance ị ga-ewekwa ndị dị young tinye di ya so that they can reach out easily. Inweta information ga-adị easy, innovation ga-adị easy because na fa nọ in their prime. Ọ bụ onye lụ 60 years were ya tie di ya o nwe ihe ọ ga-emenwu ọ ga na-eme ife ndị 30 years ago. Ibe a na-ekwu insecurity so ị na-agwa na ọ bụ na mbụ gọvanọ ị na-agwa na steeti na mmadụ ya na-asị na o nwe ihe ọ na-alụ. Kedu etu bụ na o nwe ihe ị na-alụ na steeti mbụ gọvanọ ya ụtụtụ ịya aza afa na watoyo ihe de time iji apụ geeti ya kwivu geeti ya ịpụọ na geeti ya mgbe ịda afa geeti ya agbachi ya nwa onye ya na-apụzi nwa onye ya abata mụ bụ gọọmenti ya agbachi ya onyocha ga-anọ di ya maka o nwere reason ị ga-eji pụọ na geeti ya anya ma time iji wepụ ọ bụrụ fingerprint eme ibi aka ebe ahụ ị pụọ amago time iji wepụ ka ọ ya bụ anyị pụta at the end of the month enene your fingerprint ohie nne anyị emeghị investigate ka anyị mara ihe ị na-alụ na time iji apụ na time iji abata. Street ọbụla ga-etiri m gate. Every street ga-enwe gate ya ka o ji bụrụ street. Ọ bụ onye si ebe o si ọmabata na your street ọbụla ga-enwe gate. Iwu ka ọ bụ entrance and exit. Onye ọbụla nọ na street ya onye ọbụla ga-amụ ya ka mmadụ ka isi eme ya ka ọ n'ịgba nọ na aba nọkọta akụ aka n'ọnụ ụzọ a na-eje kụwa aka n'ọnụ ụzọ mmadụ imepe ọnụ ụzọ ajụ unu ka ekonomi na gọọmenti si bịa cheki ya ka ama ekonomi ama gị na nwaanyị obi ka gị na nwoke ebi ede ripọt ihe afụrụ mgbe abịa ha pụọ etu a ka esi na-eme ya rutin chek ọnwa gwụ onye anara salari ya anọ yut na-eme ya bụ ihe. O nwere ndị nọ today dị redi iwere dị ọrụ nọ gị saịn ọha ka nwa kontroluo the database ebu na dị possible ha nwa na-erikwe from there na watoyo o nwere many groups anọ na WhatsApp ụtụtụ iwu mekata na iyi ekwu okwu na that group ka amalụ anyị na izuru oke ụbọchị ị na-ekwuru ama na ọ dịkwa ka arụ adịrị onye a ka echeki bagụ n'oge ka ọ ya bụ gọọmenti kụọ aka ọ bụrụ na isi na-awa gị amalụ na ya enye gị ọgwụ maka na iyi abalịrị uru ọrụ edebe n'ogbe unu ụbọchị ị na-aklọkọrọ in anyị aghọta ihe ọnụ na watoyo isi be anyị dị izi o nwekwa ego oyi efu insekuriti ana mana ọ were ọrụ na-achọ ndị dị yọng ma ihe ha na-ekwu na-enye ha ọrụ ha chọ inweta information a 23 years old police officer
ga-aka onye 35 years nweta nwe information 23 ya bata nwụ na bọnk ebe a na-esiwasị nọrọ ebe a bugoro nke ya na-esi ebilive one of us adị bizi na-akọ akụkọ ya nwa na-eti ikwu ọnụ wee ma na onye na-agwa okwu ebe a bụ ọfịsa. A 23 years old police officer bụ nwaanyị ga-ayiwu criminal yi anya 6 months na-ewere data na-apasịrị gọọmenti na everyday o jechara nata na-ekwu na ka o si eje na-ana amalụ bụ taịm iji apụ na ndị otu ibe ndị a niile. Ọ ka esi arụ ya, ọ young person, ọ bụ agadi nwaanyị ga-eje yi okorobịa. A na ihe niile a bụ intelijensị eji arụ ọrụ. M na-ebunye gị uche na-ewere ya na-ede ya n'akwụkwọ na-ewe Igbo. Ọ na-akadenza jese ọ si talk is cheap, it's not easy as you think. Mana ọ dị izi na gọvanọ Enugu ya etinye kamera everywhere. Kamera bụ ndị agadi ya eme operate. Ọkwa young youth kwesịrị ịda eme operate. Ndị ya ewepụta time na monitor every object. Ọ dị izi. Ego one ka gọvanọ ji wee tinye. I need na mmadụ ego. Gọvanọ ahụ gọọmenti ọ ga-anọ nwee contract with Chinese government ebu ya ọ dị camera equipment o need onwe nwaanyị na-akwụ ụgwọ. Ọ ego ndị akwụta na tax ka o eji wee kwụ the money. Ọ dị very easy when government chọrọ ịlụ ọrụ ya ka o ji bụ gọọmenti. Na-agwa m n'otu anyị nọkịta na gọvanọ ama ejenwu otu Innocent be anyị na-alụ moto ọ na ụmụ ejenwu gwa ya na ihe ya nidiri bụ 50,000 cars for the year. A na-alọ nchili ya eje Ekwulu Ọbịa adrọpụọ 2,000, eje Nnewi adrọpụọ, eje Ọnịcha adrọpụọ, eje Ọkụzụ adrọpụọ, Ọka etu adrọpụsị anya etu a ka eme ka ya sure na ọ dị everywhere and moto niile a nwee traka. Ncha nwere ebe a na-eje for maintenance. Gọọmenti alụ anya ọ bụrụ for Anambra State Transport what owned by government ka a subsidize anya. Ọ bụzi ndị Igbo okorobịa nke bịa rejista ka ebe ego moto ị ga-ebunye ya agbafe maka na o nwee ebe ọ ya jere ebe agbanyụọ dị moto anọ ndị ga na-amonitor your movement nọ na sistem. O nwere ihe ọ ya cost traka kwa na ọ bụrụ na gọọmenti bupụta moto a na ameni ọ bupụta 50,000 ọkwa 50,000 youths ka a ga-enye ọrụ. Agwa gị na between 25 and 32 bụ ndị a chọrọ inye dị ọrụ. Na-eme ya onye adị 32 in the next 5 years ọ dịgo 37 he can take care of himself enyekwa ndị ọzọ. So na ihe asị as a youth na ịnọ idle you no go talk am na as a youth na ịnọ idle. O nwere ihe gọọmenti debere ị ga-alụ ọ bụzi a na-ịlụrụ ya ka gọọmenti jide gị ka ịkọwa. Efu na nga niile adị n'Ọnịcha ọ ya agba empty. O nwezi onye ga-anọdị ya ọ ga-agba empty. Ijezi ọ bụrụ na ndị yara afọ bụ ndị mba ma abụzi onye Igbo. Many jobs ekwesịghị ikreate na need much money. Ọ bụ ije n'obodo jee lụọ afịa si n'ime n'obodo ife ọma ime ya lụfa ife ọma. Gịnị ka a na-ele n'afịa? Ọkwa product ebubata ka a na-ebute n'afịa. Onwe nke ebusi ebe ka esi bupụta ya n'obodo a. Ọ bụrụ ihe dị ibe ka nwe product ya fọzie ebe a ga-ele ya. Ya nwe godu product hapụ ya a na-ebu ụzọ jee lụcha ebe a ga-ele wee chọba product. Agụtacha na wee gubute. Create jobs for these people. A ga-enwe agricultural scheme for ndị chọrọ ịba n'ọrụ ugbo. Fisheries, aquarium emewe ya niile. Obodo ọbụla nwee mmiri. Ọ bụrụ na enwere akpa alụ maka esi create artificial distance a channel mmiri dị ya. Ndị ga na-eme fishing na-eme fishing ọ bụ ewere amala obodo a na-ebupụta ya. Ụfọdụ ga-abụ onugbu ka ya na-akụ enwe plantation onugbu bụ na onugbu a na-adịgo sure na afịa ama na onugbu obodo a ọ mmadụ ga-anọ na that farm yetego nwere ihe oteki. It doesn't take much. Efu na crime ga-akwụsị. So nna ahụ mana ọ bụgodu na gọọmenti etinyere odebe abụọkwa n'ọhịa ka ihe ejidezi aka anyị ncha niile machibe ndị a niile ma anyị rapụrụ ya jee na itibi na-ezokọ na-eme ọga concheck here ọ ga-get size 32 how many bundles you want ọ ga-enwere m ana 100 by 50 ọ ga-echọrọ na eka ọ mbọ ka anyị na-agba kego ugbo a na-agbazi mbọ isi onye anọrọ information ị na-ewedebe ebe onye batara abata ka moto ọ na-agba asị gị na ọ na-agba venza ọ na-atụgharị ahụ venza ọ dịgo at least plus minus na 5 million ga-apụta ebe a ka ị na-alụ
Soludo nwanne m enwekwa mọchị m ga-ekwu n'asị gọvanọ anyị bụ anyị na-ekwu mgbe ụfọdụ dịka ọgụnwa ka anyị na-ataget ọ bụrụ ọgụnwa ife anyị na-ekwu bụ gọọmenti maka na onwe ndị nyechara ọrụ onwe ndị nọcha na gọọmenti ga ahụ ama m ka ha si alụ nke ha ụfọdụ bụ ife ama ọnwa gwụsị kwụọ ha ụgwọ ha na-ementenukwa etu esi alụbu ya bifo onweghị ihe ọfụ a na-ad anọkọta ka akpọrọ ndị mmadụ tren gorufa defe adịrọ our educational system as prọfesọ nna anyị ukwu na Anambra steeti biko ka enwee ife dị iche. I will propose strongly ọ bụ technical school si nachigha back technical school onye gụcha technical decide zie na ya eje university o jebe ọ bụ na o decide ya na ife ọ gụtara na technical ga-ebu ya for the rest of his life. nya gụgodu anya na-epreach kwe ndị obodo nye aka ka a na-etinyegasị factories n'obodo ọ na-enye aka ana ebe ọzọ gọọmenti n'idiri itinye anya well bụrụ ihe dị n'ọkụ o nwere mgbe na-agbaba mbọ na factory agbasịa ọkụ erie ihe niile ahụ atata n'afọ ịgba gas. Some people every day na-agba gas 200,000 naira every day. Ma ọ gba gas 200,000 ịma na onwe ya na-emeta o nwere biznes bụ na ọkụ ya iwu bụ na ọkụ ya na-enwu steady. Ọ bụ na ị nwere restaurant ọ bụ ịnọkọta ịgbanyụ ọkụ ị ya agbanyụ n'ọkụ maka ọkụ a ka ndị mmadụ ji abịa ebe ahụ iri nri na izu ike. Onye riri nri ga-ezu ike okirie TV mụrụ ma asịgosi gbaba ọsọ ma esuo na ndị saịdị ha ọkụ so ọbịa oge ezu ike ọkụ ga na-enwu fan a na-eku ya ọ kabazi gbakọ iri ego ya kpatara na ije mama put ele 15 ije na restaurant igo ya 5,000 eyetago ọ maintenance mere o ji bụrụ 5,000 jisikwa ike na-atụgharị ha n'ebe a niile ka anyị na-ekwu gọọmenti so biko si na-ele anyị anya na mmanụ a n'ọkụ ọkụ dị mkpa gọọmenti ebupụta n'uso na subsidize anya na onwe ebe gọọmenti agba na-emenwudu ka ebe anyị ji bụrụ citizens ọnụnwa no benefit anyị ga na-enwe as citizens akata asị na-enye mmadụ 2,000 obodo a dị more than 12 million na wow si gbakọ ya ọfụma ndị chọọchị unu nwaanyị na-enyekwuo aka nyekwuo na aka ọ bụ asọ ego na-abịa abịa sokwuonu na-alụ ihe a na-ekwu kama na-anara ego ya ma ọ nọrụgodo alụ enu idiri ka enwegodu some certain things n'obodo. Ọ bụrụ tieta ọ na-alụọ enwe tieta for youth bịa na-showcase their talent even ụmụazị a enwee drama ha eje ebe a ụbọchị Saturday ezie parents bịa kirie their drama agba tiketi ha nwa na-build kwe their confidence na-egro ihe niile a na-echange si nwekene change na gọọmenti for once asị na ije na Anambra na ihe niile echenjiri ije n'Imo steeti nna n'obodo bụzi ndị a na-akpọnata ụmụ ha bịa gụba akwụkwọ ndị mmadụ asị ụmụ ha ha jee vileji agụba akwụkwọ ịfụ na ihe dị iche adịrọ mọch na fa dị oke ebe fa nọ fịgba gị na-ese ndịrị fa n'ike fa na-adị oke na-abịa ebe dị na edukeshọn na ọrụ aka agbasa atụ eji agbasa o jebe ebe a na-amụ ọrụ bifo ọ ga-agụsị sekọndịrị skuul o mepego his own fashion brand rejista anya ọmụ ihe o menwu erejista anya hia ọ gbaa laịsensị from steeti kwa steeti a na-enweta ego ọha ncha bụ na IGR anyị egoro ogo our own product gọọmenti needri ime invest every community ya enwegodu small stadium a ga-enwe nke obere ebe a ejide one school a condemn all the school Royal Stadium oge belong to the entire community eje ebe ọzọ jee lụsịa the school use the existing one ka ụmụazị ụbọchị Saturday ndị na-estrechi ifu gym instructors o ji eri nri onye bi oje gbara license na gọọmenti na-akwụzi gọọmenti ụgwọ every month ọkwụ ụgwọ o wee bido as instructor o wee bido as nka ifu na ndị judo ga anya ndị ọsọ ga na-agba ife dị iche iche onye gbapụta onwe ya ebe ahụ jee prọfeshọnal onye abụ na ibe adị na mma
a na-anọkọtasị mekwa na ọ na-atọ ụtọ asị na eple ya na-agbara Naijiria na onye vileji ya mgbe Kanu Nwankwọ na-agba na-efukwa ka ndị Owerri saịdị be ha kwarọ Mbaise ka ọgịdị abụọ ka ebe a ozi ha efu ha na-eko na ha bụ nwanne onye dị ona every community na Igbo nwecha stars anyị na etipiasị na-anwụ o nwere ndị mmasị na-agba ajọ bọọlụ bifo efụsị ha kịta agụụ na-agụsịfa mana talent just nwụọ like that anaghị nwekwa more talent ka ya anwụ because o nwere any foundation a na-ele for them. Ụfọdụ amụ ha mekaniki mana o jide m jiri tọsa ya o dozikwe ya ife a talent a ga-ewelu tinyesi afa ife niile a na-aga yetago ife a niile ebufe anyị na-ene anya na gọọmenti ọ bụrụ gọọmenti bịakwa ọ na-emekwa the same thing ojekwa ọ na-emekwa the same thing ndị before mere na wa you know make sense na ọ dịzị ka asị na ndị a na-achị amaghazi ihe ama m na ghọta na ọ dị ka ụmụ anụmanụ ọ ya enwe ife dị iche na nke onye enye na nke gị enwe ihe dị iche ka asị na mgbe ị na-achị nna n'ọrụ ụdị etu ya esi ekwukịta na mgbe gọvanọ ndị Abịa steeti nọ ya na ọ banye ozugbo na-alụ ụzọ everywhere the same way ngige si banye na-alụ ụzọ everywhere enwe ife ya afụ ife anyị ji mee ngige accept bụ na ọ na-alụ ụzọ nothing more ọ na-alụ ụzọ ozugbo ọ pụ etinye Peter Obi eme Peter Obi impeach dem vejeti ababanye bido na awọdụ kasị ụzọ everywhere anya lọbụọ nwaanyị a too much mgbe ihe ọ chọbụ ka ya sọpasị onye nke agodo efugodu ndị dị wili na ịrụ ọrụ na nke agha nọ kịta na ebe anọkọta nnọọ dịka asị na life awụfusi yesterday o nwere ndị ya afọ ewere a na-akpọ ya ndị antitat ndị aka odo a na-eji aka odo na a ga-eji aka odo kụja achịcha agha ọfụma ya akụwa ahụ kụcha agha ihe gasarazie ka na-adị ka ndị azụrụ azụ ọ bụrụ na ndị aka odo ekwesịrị chanelụ ndị aka odo ọfụma nyefa proper training kama enwe different uniform ga-adị official ha burugo ha na-akọ akụkọ na steshọn ha nwa ka ebughị eje ha finish ewutu ya ma ha wee decide ya ma kesi ọ ga-eje n'aka polisi ebujezi ya polisi bụ ndị ga-edecide ma ya eje court dị ọfisi enwe ebube anakọta na-eburu moto efu ụmụ okorobịa dịzi ndị ori amajube moto buru obodo na-achụgharị onye ama aka nne ọma aka ekpe ọsaghị na kọntraktị ọma ụbọchị aghachi ọyụ ya faya dị ịga ana na onwe anya ndị benefit ana ị na-arụ ya mara na ọrụ a nwere ike end at any time dị ọrụ abụrụ garanti ọ ga-mba alụ n'ụdị ọrụ a edozie dị ọrụ ọfụma nyiri yunifọm pụta mmadụ na-ene m anya dịka mmadụ nwa ugwu jee Lagos ka ebu ya na-akpọ lasma nyere ha na a na-eze ndị lasma karịa ka a na-eze nnukwu ya na-akpọ ya polisi taa ubi polisi nwa the fear of lasma na Lagos ọ ya bigido na-epaakị na paakị o nwere ụbọchị m na-ala ndị na Lagos ebe moto kwụsịrị mụ na Ntoni mana dị draiva bụ mba niile sorry the driver bụ mba nọ n'ime na Ntoni bus stop wee na-eme ọfụlụ wee kpọọ onye lasma ha na-abụ abịa nnọsi ya onye nke izi ụmụ onye ọ na-direct wee sị ọga I'm just coming from East now the way we hear your story nke ọzọ nụgoro ebe ọ nọ nụgoro ihe m na-ekwuchiri ọchị ga aramarachi nsị ọga the way we na name the sound until we know so enwe ya na-akpọ discipline kama ihe ga-adanye n'aka onye lasma ịmụ ihe oyi ekwughị na enwere ike kwuru ogwu 50,000 ozugbo ụdị ndị a bụ na a ga-ama ntụ ọfụma agwa ahụ kwụsị esi na ya akwụsị agwa ahụ kwụsị ha nwere redio ndị nọ n'iru redio ndị nọ n'iru bivi na-eru agha alụghị ife ha na-aga n'ụzọ irigori ọgbalisigodiri ụta ya gị niile ekoluzie moto gị ebe a
kona na their station iruo dia na ibu moto ga-epụta 200,000 so ọ bụrụ na news aga everywhere ọ ga-epụta fụ ndị uniform a ha tio na wenye aka elu etu a ka road safety si alụbụ before corruption abịa akpata na enyere ofe egbe onye a wenye elu ga aka elu bishọp anya mere ngwa kpọọ m akpọ na detago o wenye elu ga aka elu paaki ya ọbịa ọgbago okwu ka nwa mmadụ ya fụrụ ebe ịta ọnụlụ ebe n'ihi so nọ ya na ya na-ebuku ma ọ nọ na-achaji ma ọ nọ na-agwa ya na gị were nwayọ na ihe a na-agba ebe a 40 anya erugo oge ịma na ebe a 40 na ebe a 60 na ebe a bụ 100 anya erugo oge ịmụ ya apasị ya dị etinye ndị mmadụ nna ya ịga to learn ndị bata abata na-anọkọtazi dabe iwu dị uto na ha na-eziri anya ọ bụrụ na omenala ị nwere ike pụta na dị ise fụ na robọt na chared ị nụrụ fụ na ndị nọ n'iru na-apụ apụ ịya nụrụ asị onye si ya obodo oyibo bata nwa na-edebe ihu oge egosi gị na obodo a dị lawless isorokwa ha muvuo maka ndị ọzọ ga-anọ na-egbu pịpịpịpị n'azụ ịma na-ebugodu JJC na-ekwesị isokwara ha dabe iwu mana ọ bụrụ na-elu ife dị ka mmadụ nọ si esi bata n'ogodu na dat robot na dat trafik light ha nchakwuru ndị ọzọ ga-akwụ o edukeshọn ka anyị nwa na pasịkwa in our own way o nwere okwu na-adị n'obodo anyị etu anyị ga-esi wee mee approach online sef ga-agwa gị dat na a na-ede enweta ya ọfụma o nwere some things ekwesịrị idebere anyị hia ya bụ ịbata onye godu mind ka ị nọtụgodu with your family for 1 year because ịbatakwa ọbụkwa the same anakpọrọ nkụ everything the same thing ị ga-apụ onwe ndị ọfụ efu n'ogbe onye a bụ moto gbafee jụọ esa sị gị na onye a na-alụ na bank a ga-echighata azụ. I will come back.